Ịgwa unu ka ewu eziokwu, whether ma ị like ya ma ọ like ya, omenala ọdịnala ndị Igbo enweghị ike ịnwụ anwụ. Yes, ọ sọ gị ka like ya, ọ sọ gị ka hafụ ya, omenala ndị Igbo enweghị ike ịla ala n'ụwa. Ọ sọkwara unu mere nwoke ile nga abụọ rụrụ ụlọ elu, rụọ ụlọ ala, ma o ji rụọ ya wụ usoro egwu omenala ọ na-agụrụ ndị mmadụ, ndị ji ego na mmemme a na-agbụrụ ego. Ọ ya hụ o ji rụọ ụlọ elu, ọnwa ji rụọ ụlọ ala ada ọkụ ọdọ na aga because ọnwa afọ omenala. So onye ọla kwuo hụ ụlọ okwu gbasara omenala, my brother, ikwu nke gị, omenala enwe ike ịla ala, particularly na Igbo land. Ọ ga-adịgide. Lee otu esi awụgharị ego, lee ọmkpara na ọgụ a n'ọnụ, lee mgbe esi awụgharị ego. Biko unu hafụ m aka ma gara mkpa m. Na-emegheli ndị mmadụ ụzọ, gbawanyela ime ego ka onye ọbụla bata ego anyị anyị si eme ihe ka anyị nwee ga aṅụrị ọnụ. Ọ ga-adịrị unu na mma.